ụwa ndị ejije nke na-abịara gị site n'ụlọ ọrụ anyị Kpakpando bụ n'ụlọ ọrụ onyonyo nke mbụ na-agbasa ozi ndị Igbo na-akwalite asụsụ ndị Igbo na mba ụwa dum. Na nkịta ya nọ na n'obi nwafọ Igbo Chineke gọziri agọzi wee nye ya amamihe pụrụ iche n'ime ejije na ịtụtụkwa aka egwu ya bụ ụmụ egwu onyonyo anyị na-afụgasị a na-agba ndị kara aka n'ime ya. Ofu nwafọ Igbo na-emepụta ya na-atụzi aka ya. Anyị nọ n'obi ya ugbu a eju ya ka o si eme ya nakwa ka o si adị ya bụ buru oche gị nọrọ ugbu a ka m ikiri abụ m Chizzy Ani. Onye m na-ekwu maka ya bụ Kingsley Orji egbe igwe ndị be anyị ekene m unu. Ọ dị mma egbe igwe gịnị mere eji akpọ gị egbe igwe? Ahụghị ihe mere taa o teelarị mgbe anyị na-eme ejije mgbe anyị na-ebido ime ejije ọhụrụ enwere otu ejije anyị mere a na-akpọ akịdị amaoke anyị ọkwanụ site na mgbe ahụ ruo ugbu a even na-aga ha ga na-akpọkwa m egbe igwe and aha ndị ọzọ nke a na-akpọkwa m Kpakpando nke a na-akpọkwa m kedu afọ ya nna m onye ọlụ mkpọkịtị ihe a na-akpọ m aja dị n'ala maka na ọ na-eme anyị bịa na ihe gbasara ejije Igbo anyị na-asụwapụ Igbo maka na ụfọdụ anaghị adịzi enwezi afọ ojuju ịsụ Igbo ahụ mana ewu na ile anya Awụsa na-asụ Awụsa ha ọfụma, ndị Yoruba na-asụkwa Yoruba ọfụma. Onye ọbụla kpọrọ onwe ya nwe afọ Igbo kwesịrị na-asụ Igbo ọfụma. Ya mere anyị ji wee hibe Kpakpando n'ụlọ onyonyo nke na-akwalite ihe ndị a niile isi na na-etu anaghị Kpakpando na ihe ndị ọzọ ya bụ na Kpakpando nọ n'obi Kpakpando. Ọ mere ka ọ dị mma a na-afụ gị ị na-eme ejije n'Igbo na ihe ndị ọzọ mana ugbu a ọ dịzị ka anaghị afụkebezi gị n'ime ejije nke ọ bụ eziokwu? Ịma na enwe onye kwuru okwu sị ọ bụrụ na ji gị ruo ise ị ga-egburukwa ise. Ọ bụ eziokwu mana otu akụkụ ga na-ata ahụhụ, akụkụ nke ọzọ bụ ihe ga na-erite uru karịa. Ọ bụ na ile anya ana m enyezi ntụziaka ya ihe ndị oyibo na-akpọ director ma nhazi producing ana m emezi ma egwu ndị Igbo nke ọbụla ọsọkwa ma nke chaticha ma funky ha ncha anyị na-eme gbado ya. Ọkwa na ya mere ụfọdụ oge ada ahụkawazi m na ejije. Ọrụ aka gị eri na nne n'ikwu na ị na-eme ihe ejije nke onyonyo nke egwu ya bụ ntụziaka ya na ihe ndị ọzọ gị wee na-akụ egwu? Nsogbu adịghị, aga m aza ya bụ ajụjụ. Abụ m ezigbote onye egwu na-amụ. Ana m etikwe na-eti na-agụ mgbe maka na ndị be anyị bịala anya wee hụ na ọ ga-abụ egwu ga-abụ ihe na-akpasasị m anya n'ụlọ akwụkwọ ha were ntinye na UNN njozi ebe a ka m gụrụ music nwetakwa m my diploma ebe ahụ wee gabakwa ihe ndị ọzọ. So otu ihe usoro niile ihe a kụzigasịrị o mere m egwu wu the first thing m bụ ụzọ mara. Egwu dị gị n'ọbara? Na-echọkwa ka m bido gbawa kịta m ga-agbawa. Anyị ga-afụcha ihe ndị niile mana n'ime ejije amaghị ama ịma njakịrị ejije njakịrị ịma mkpa mmadụ ọchị na oge ụfọdụ a na-ata ekebezi gị na ebe ị na-emegbu mmadụ ma ọ bụ ị na-awụ aja awụwọ na ndụ gị na-awụ awụwọ ka ị bụ onye njakịrị? Ka m gwakwa nke bụ eziokwu, abụghị m onye njakịrị, abụrụkwa m onye ihe ọjọọ. Mana abịa m lee anya ịma na amụọ nwatakịrị agaghị ama ihe ọ ga-abụ. Nwamgbe ị ga na-amata like ịkpata ọchị. Ana m akpata ọchị maka na nna m na-akpata ọchị godie na ọjị. Gịnị anọdị ya ị ga-amụkata amụ mgbe ya ihe ọbụla si n'ọnụ pụta o njakịrị ka ọ bụ, onye obiọma ka ọ bụ. O meziri m nsikwa n'akụkụ ya wee nwetatụ ihe na-ejere ya wee na-eme ihe ụfọdụ na-eme. Mana ka m gwa nke bụ eziokwu, onwe mgbe m ji buru n'obi ka m pụta ka m bịa meme ihe ejije. Ihe m bụ n'obi bụ ka m pụta ka m bụrụ ihe dị ka lọya na-ewu mgbe ahụ, ma ọ bụrụ dọkịta, ma ọ bụrụ ofu aka ọrụ kara aka.
mana kịta inezi anya nke anyị kaziri ọ dị ka ya kaziri ka ya kaziri nkatọkọ maka na afa gị na-ada gbụwa ma ebe niile ebe ọbụla i jere afọ ọlụ aka gị wee na jiri otu a wee chọzie ịma kpọmkwem ikwu na nna gị kwuo ka a si kwado gị na ka isi chọọ ịbụ ihe ị chọrọ ịbụ nna gị ahụ ọ bụ onye ebe ị bụ onye ebe ka m chọrọ ịma kpọmkwem n'ala Igbo abụ m onye Imo steeti abịa n'Imo steeti abụ m onye n'Imo steeti abụ m onye ọkaigwe Isukwu Atọ mana ugbu a ekepụtarazi anyị bụrụ ọnụ Imo local gọọmenti anyị nọzi n'ọnụ Imo abịa n'ọnụ Imo abụ m onye Umuduru Egbe Agọrọ abịa n'Umuduru Egbe Agọrọ abụ m onye ofe ahịa den ọ bụrụ na ị bịa n'ofe ahịa awụrụ m onye a na-akpọ ndị Ekwenkwọ kpọmkwem Ekwenkwọ ịghọtago so abụ m ezigbote nwa afọ Igbo ịjụọ m ajụjụ aga m ala ka ịzagide ruo n'ike ya ọ n'isi nwanna ọ dị mma nke a gosiri na ịbụ nwa afọ Igbo amụsikwa gị ike amụsiri m ike abụ m onye egwu na-amụ ana m amụ mma atọ ha mụ ọ dị mma onye anyị na ya na-akpara ụbụbọ bụ nwa afọ Igbo kara aka na-eme ama njakịrị na-eme ejije na-atụzikwa aka egwu mana ọ bụ sọsọ ntụziaka onyonyo egwu ka ị na-eme ị na-atụzikwa aka ejije yes even enwere the first film mere film nke izizi m mere a na-akpọ Broken Engagement ndị na-emekwa ejije ọfụma Naịjirịa ha ncha niile sokwa wee mee ya ọkwa m onyekwe ntụziaka na nke ahụ abịakwube na ọrụ ịlụgoro ugbu a ọlụ one kpọmkwem ka a ga-asị maka na kedu nke ọlụ one ka ịlụgoro na ntụziaka onyonyo nke egwu a one aga m esigokwa ma agụtanwukwe ya ọnụ ha aka na nkụ mana ọ bụ na abịa na ejije nke egwu ọmụ mere aka nchawa ọkwa m mere Ngozi Chukwu ọkwa m mere Chinkem Efuola ọkwa m mere Joy ọkwa m mere Oriental Brothers ọkwa m mere Apama Boy ọkwa m mere Zomena Nwansugbe Pati Obasi aka nkụ ọtụtụ egwu abịakwa na ejije ọkwa m mere nke a na-akpọ ọnwa asatọ ọnwa ndị Igbo ọnwa asatọ ọkwa m mere Broken Engagement ha ka nkụ a sị ka ekwube n'ime ọlụ a niile kedu nke ị ga-asị na ọkacha ịcha gị ọnwụ bupụta afa gị aka nchawa egwu ha na-akpọ aka nchawa nke Gozie Okeke na nwunye etiri ọ kacha wee mee ndị mmadụ na-akpọzi na fon maka akpọgide na fon m nwụọ m go another one fon nwụọ ngo another msa ndị Igbo dịkwa egwu ebe ọ bụla bụkwa na ọ na-akpọ m na Naịjirịa from all the way from obodo oyibo a na-akpọ na-edistọb ịmago nke ọbụla ha nụrụ achọ ka ha jụta m nke ọbụla ha nụrụ achọ ka ha jụta m nke ị ga-asị na ọ bụ ọyụpa kpọmkwem na ọ chọrọ ime gị obere ọyụpa nwekwe ịma anaghị m eme ọnyụpa anaghị m eme adị m shọ ya mgbe enweghị m mere ihe na-anaghị aga mmee ya ọga wee na-asị na ọ gị wakachasị anakara ego na ntụziaka onyonyo nke ahụ bụ eziokwu ime bụ na asị wee ndị chọrọ ịbịa achọ akpọ Kingsley sị nna ya kpọkwana ya na ego ya na ya anaghị akwụkwa ya akwụ nke ahụ bụ eziokwu mba ihe mere bụ ọ bụ na ịma na mmadụ nwe aha ọ dịzie ka gasị na-enwe ihe ọzọ ya na ọ bụ na ịbịakwute ya na ọ ga-eji mma gbopụ gị isi maọbụ na ọ ga-akpọrọ gị ọtụtụ aha ego na ịbịa ịgwa m ihe ị chọrọ ngwa ka a ga-esi mee ya ego m dịkwa nọmal dịka ndị ọzọ na-adịkwa egwu gị niile ọ na-abụ ichie ya ọda ebugharịa ya na mba ụwa niile ụfọdụ egwu gị ka anyị na-afụ na ị na-eje mba ụwa ndị ọzọ obodo oyibo jee sesia ọ na-abụ ndị ha na-asị gị na ebe a ka ị ga-eserịrị ya ịma na ọ bụrụ na ị chọrọ ime ihe gbasara ejije ikwuo like ọ bụrụ na ị bịa kwucha mgbe nye gị instances ya ebe ọ ga-adị ka a ga-eje ka ọ dị mma isi m na iji ego ya agaba like mgbe m gwara brọda Gilbert Okolie na m ga-like ka anyị gaa Dubai na enweghị m fụgasị na Dubai m ga-like ọsọ m nsogbu adịghị ọkwado anyị niile kwado mee gịnị gaa Dubai jee the film webata nke a na-akpọ nke ahụ Tiwara m ụzọ siri ike volume 3 volume 2 so ọ mbịa nkọwara gị
ọ bụ na ego ruo ya ume ruo ya msigo ngwa ọkwa na ume ga-eru ya m ga-asị gị oke ngwa hapụ ya like enwe nke m na-esi ebe a gawa Cross River na Kezafe ebe a Ogbudu Cattle Ranch enwere emena m ọtụtụ ebe ahụ everywhere in Africa no nke Mike C ka m mere ebe ahụ then mekwa nwekwa some people m mekwara nke ha magona mana ndị nke ha ka wee wuo ewuo ka a ga-ajụ m ka ebe ị na this and that imago ọ dị mma ụfọdụ anyị na-ajụ na sị na ego eji eme egwu ihe onyonyo egwu ejije ọ dịzị ka ọ na-akazi nke eji eme ejije n'onwe ya bụ nke a na-akpọ home video nke ahụ bụ eziokwu ihe mere bụ na isi mkpi nọkwa na-akpa mkpi maka na onye ọna na-eme ejije na onye na-ese egwu ọrụ na-abụ mana ha wụ ofu maka na ọ bụrụ na ị na-anya afọ niile atara na aka na-ata na nka a na-aka maka na fim o nwere ike nye fim ihe dị ka otu izuụka ma izuụka atọ ma otu ọnwa mana egwu inwe kesicha egwu taa isi ka ifolo ya otu anyị ga-esi ifolo ejije enwe ka eme mistake ị ga-agbachi nkịtị hapụ ka mmụọ eji emekwana ya bịa mana nke egwu wee dee na ya nke ejije bụ na ede na ya ede folozie ya gbasoo usoro otu o si dị mee ya apụta emekwana mgbubisi ya tichaa ya ya dị mma mana nke egwu igbu enwe ka esi gbubie ilele ya ị ga-asa ha onye mekwere nke a